ụmụ nwaanyị ga-ahụ na owere anyị nọ na gị kpa aka maybe sị ka ị gbaa enyi ha sị anọkwa into relationship na ha nwere serious relationship bitinye na-enwe ebe ndị serious relationship ahụ anọgide na nwudere agụrụ gụọ ha agụrụ flowers gụọ ha gị mara na awụ hookup girls because the serious relationship a ga na-akparị other girls na ha na-eme hookup na ha nọkwarịtị anọgide na mụrụ ahụ ya so na hookup na o nwere boyfriend na ọ nọ serious relationship bitinye obere agụrụ gụọ ha nwoke bụ na agara akwụkwọ ahụ ụgwọ 20k onye ahụ ọ bụ hookup werizie relationship irritiri ndị set of girls na Owerri ha jụrụ eju ebe ha si my boyfriend who tara the phone ziwa the boyfriend na ha kpara 2 years 3 years from where ha na-egosi go abi ha so that kind girl na Owerri una akpasu iwe instead ị ga-agba ihe nwa ashawo or new hookup girls these are not too serious relationship na-ele eke bụ chọchọchọ nke ahụ gwụkwara n'ike nwanne m nwoke ihe na-adịghị awụ onye jikwele chọọchị megharị anya ịghọla onwe onye gụrụ ego si ọlọpọs bụ n'ashawo but onye ọbụla ga-adaji serious relationship bịa na-akọtọ nwaanyị ibe ya nọ n'ihe ọrụ adị m sure na onye ahụ desibugo onwe ya because to me ọ gakwa aka mmadụ ịbara n'ihe ọrụ because agaghị m na-eri love gị sị m na anọ m na relationship m chọrọ ịkpa isi aga m ahụ ego m ji abụ isi m chọrọ ịkesalụ nwa ha aka gasị m ego anọ while ụmụaka nọ na street mekịga nwa ego ịghọla so ihe ha datịrị ị ga-emechakwa ga-adakapụ sorokwu na gịrị be gị ji gbawa mbọ ọkwa ha nwere ike ikwu ihe were olu n'ikpere eziokwu because eleke nwoke dị nara gị nọmba na ji serious relationship ahụ na ana m akwado anya mara otu gị na nọmba asị gị na anọ m ti serious relationship mouthpiece enwere m guy ndezie bata n'ihu ọrụ gị batakwa n'ihu ọrụ na-enazi agwa na a tara gị nye gị 20k nyere m gị nọmba gị sị m na enwere enyi nwoke give me number come see na my phone ị nwere enyi nwoke ị nọ ntị serious relationship that serious relationship bụ ogidi a ịdịkwa gị kpara ụmụ nwaanyị ndị ọzọ na wukọ elekwe na ndị ọrụ ụgwọ gị but isi na azụ agụrụ gụọ gị 2 hours gị sị I'm hungry gị poso nwoke buru gị gara maybe 20k gị gakwa again ana m ahụ define what you are doing ọ na-adị mma nwaanyị kpara nwaanyị ibe ya nwaanyị ibe ya nọ street onye nwaanyị gị nwaanyị ekwu ihe ahụ relationship gị agbakasịala 4 years a na-atara gị ụfọdụ wụsụ free self ga ha so ọ ga-akwa aka mma na ị define ya ịnọ n'ihe ọrụ ga nọ n'ihe ọrụ inwe problem ga-asa ọgọ kwụsị inye anya ọkwa na ị nọ n'ihe ọrụ ebe ị na-akụchara akparịla ndị nọ n'ihe ọrụ because ọ dịghị ihe izi ị na-ihu ọrụ ihe ọrụ adịkwa izi some of them ndị nọkwa n'ihe ọrụ kwa aka ọkwa depression ka a na-akpọ ya because ị nwere ike ị ga-eji eti nwoke for 5 years ya tag ụzọ mgbe ọ chọrọ ịlụ nwa ya bakwana na-ewu spek ya some of them ọ dị ka single mothers nọ n'ala Owerri ma ị ga-akpa n'ọka ha ka nkụ so ị ga-ahụ nwatakịrị nwaanyị adrọpụọla wan ya bahụtawa onwe ya na nna ọ dịzikwa wom spek kama m ga-abịa gbuwe onwe m ka m bụ ihe ọrụ ị ga-ekwuru na eso ga-ahụ bọnshọt eguzoga na steeti ga-abakọwa ha ọnụ while inwe osofri ọ dị mma ị nọrọ into serious relationship jidere ya onwe gị akparịla ndị ọzọ nwoke sịkwara gị nye nọmba gị esi chai fon furu efu is better but ị ga na-asị anọ m into serious relationship my guy onwe onye jụrụ gị emekwa amaghị na-echi n'azụ taa gị raja gị ọ dị very bad